Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m na m weredela akụkọ n'ugbo ene botoro ya mba ụwa. Na ya na-anụ ka m na-agụ ya ka uri mgbe niile nọọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Ya ga-alaiki ka ụfọdụ ndị nne na nna na ụmụ agbọghọbịa ọma na-etolite etolite were akụkọ nọ wee mụrụ akụ. Ya gaa n'ihu sị m na ya shi na ezinụlọ dị okay, na ha enweghị bad record, na ha nwere good reputation, na adanne na di ya nọ US, na ya nwa tokwaranụ ndị ke nta abụọ, ndị ke ụmụnne ndị ke ọzọ, ndị ke nwaanyị tochiri alụchala di, mana adanne na di ya nọ USA, and ọ ya nwa bụ diọkpara tozie ndị ke nta abụọ. Enwe nwatakịrị nwaanyị ya na ya bụ ọchịchịga nwa ọma, na the girl makatara mma ama, na nwaanyị mba nnọ mza na nwa mara mma mma na-aba n'anya, ị nweghị ike ịgafe hapụ ile ya anya ugboro abụọ, not possible. Na ọwụ dịka mma this girl mara. And the girl wụ onye neighboring village, ha lekwe village ke lekwe village dike. Ya na nwa bidoro echiche mgbe ọ nọ secondary school. Ya enwetazi admission baịga gụrụ na-aga. The girl ya nyere ya aka chọtara admission na school mahadum ebe ya gụrụ. Ka o nwetara admission nọ ntara bata, ya ghọrọ ya denwe ya n'akụkụ ya. The girl anọrọkwa na ya na ya abụọ ịhụnanya, na ya ọ wụ eziokwu na ya nọ ugbu a na-esiri gị na ọ mara mma, ọ mara mma, mana ya nwa na onwe ya kwa akwụkwọ anya na-elele na ya etopụrụ dị mkpa nwoke. So ya na this girl na-aga na-ele ha ele. Ọ ya ka ya bịa graduate ya pụta. The girl ka nọ that time ọ baziele final year. Adanne emejiwere ya akwụkwọ iji gbagote USA. Mana mgbe ya na this girl na-ayị, na mama ya like this girl too much, like ya ụkwụ zụrụ n'ala, na mgbe niile this girl visit kwene mma ya ga-agbagharịa godo narị anọ, ọ ga-eme sure na o denwere ha nri na kitchen, na mma ya ga-apasịrị the girl uri, n'ihi na ọ maara ya sị enwe ihe enyi na enyi nwoke na enyi nwaanyị, ọwụhụ nwa ya emebeghị introduce na ya chọrọ ile, mana ọ na-achọta ya. So mma ya ọ ga-eme sure na nri nọ na kitchen, and ozugbo nwa ga-abịa n'ụtụcha ha okelecha ya, mma ya nabatacha ya, mgbeazị ka mma ya ga-echeta na ya nwere meeting, mma ya chetazie na nwere ebe ya na-aga, ọ ga-eme chọta reason ọ ga-eji hapụrụ ha ụlọ. Ụtakịra nwa shi na anabatara ya na ụmụnne ndị ọzọ ndị ka etoro the same. Ọ bịa ha ala achịcha onye ọbụla dị ka mpụ aghara ha ogbokobulu everywhere, egwuregwu ha gbago elu ha gbatu ala, taka ebe niile ya na ya abụọ ga-awụ two love birds during the holiday. Ya gwe na adanne ya tiwerele ya akwụkwọ ịbịawa US. That means na ya na ya abụọ ga-end up in US someday. Ya ṅụ the girl ajụ es really na omewe na akwụkwọ ya CS na akwụkwọ ya adịwala almost ready. The girl ajụ es ya na ya gara ga were naanị passport ka submit ya, what of ya nwa. Ya sị ya na ya nwere good plan for her. The thing na-esetụlụcha ahụ fine. E feel na ọwụ because ịmago na ụmụ nwaanyị na ọ na-aga ime isi o megere ya ghọta na the thing na ọ dị deeper than he thought. Ya gwa mme ya na ya chọrọ ịlụ this girl n'ihi na mpa ha nwụọna. Mme ya sị ya ngwa ntụ ụlọ alụta ya na ya wụ nwa ya laikikwere ihu, na ya na-elekwenye anya ma mgbe a ga-asịrị ya na atọọla nwa na ime, ya mara na ejidechileke ya ike. Ya chia ghọtazi ihe mme na-eji apụrụ ha na ọ na-apụ ka ya nwee ike atọ nwa ya ime, mana news ahụ nwetaghị ya unfortunately. O ruzie mgbe ya gwara ya dasị ya chọrọ ịlụ this girl. Mma ya sị ngwa na na ya ezuru ya karịrị okwu ya ketara, na ya eji ego lee otu ya o chiri chọọ, lee mgbe a ga-aga. Mma ya gwa mme ya ya nwaghala ego ya sị mme ya nwa ihe o mere na ya eji ego ya, na ya eji ego, na ya save ga ego a ga-eji aga lụta nwa, na ọ bụrụ na nwa na aga gịlị ha chigbuo ya ka ọchị obiọma akpa ya. Anụrụ ga-akpọọ ụmụnna ndị ga-eduga mmadụ ole na ole ga-eduga ga-akụ aka. Ọ ya ka ya kpoziri ụmụnna ya wụchashịa n'ụlọ this girl nne na nna ya, mee onwe ya introduce kwuo ihe ya bịara na ihe ya chọrọ, na ya bịara ịnara list ka ya lụọ this girl, ebe ya na ya abụọ abịala long way. Ọ makwana na ya gwakwala na ya ga-alụ ya, o kwerekwere. So na ya na ya abụọ amatala ihe ya bịara ka ya lụọ ya, na ya lụọkwa ya lụcha, na mgbe na-adịghị anya ya ga-agawa US, ya eruzie ebe ahụ etiri akwụkwọ mechiri akwụkwọ ọ join ya. Nna the girl asa na-eme ya eme na ọ dị possible. Nne the girl sịcha na ọ ga-eme laịlaị na ọ ga-eme no, na ya suspend ihe niile wụ ịbịa mee ihe niile isi nwa ya, gaa mejie akwụkwọ mee ka sure na ọ na-abịa ngala ọzọ na o ji visa ka ya na visa ke nwa ya,
na ọ mgbe a ga-eme ya allow ya alụrụ ya, ọ lụcha ya okpere gawa Amerịka, na ọwụ nwa ha ka ọ ga-alụ botuwa na Naịjirịa. No, na-enweghị nwa a ga-etriti n'ụdị ahụ a ga-eji mara eji pin eda nte nwe ya ofu ebe, na nwaanyị rụ mmanya lụọ ya na di ya ebiri, ọwụ ha alụ asụ otu n'ala bekee otu na Naịjirịa, na ọwụhụ nwa ya ya ebe were ikpere gị nụnụ ụkwụ nna dis girl wụọ ya bịa hụrụ na ihe dị mata ata chenji wele ga-ewere ikpere wụọ dị mmadụ n'ụkwụ, kporo aja si ya na-ekwe ya nkwa na ya gaa ije na ya na-aga, na ya ga-abịa bịa kporo nwunye na ya na-agaghị ahapụ ya, na nwunye ya mara mma too much, agaghị ahapụli ya hie. The man sị nna ya akpọchacha aja na ya kwepụ aja na ya n'aka, na ije na ọ bịara wụhụ ya ọ bịa ya ọfụma, na ọ ga-aga plan otu ochi akwụkwọ ka ya na-apụta nke nwunye na-apụta, so that ọ bịa mezie ihe ya kpọrọ nwunye ya ha agawa Amerịka. Na onwe ya sịghị ya lụba, ekwughị nwoke ekwechiri, nwunye ya ekwechiri, mmanya bịa kọta ya kasị ebilite ya ebilite anya mmiri, ọ dị ya ka ụwa na-adagide ya, na-ahụta ya na ya hapụ nwa n'ugbo gawa Amerịka, hapụ ime nwunye na ihe ga-emebi n'ofu ga-abịa iburie, na-enwedịdezi echiche ha lọta, ha lara ya eme invite after some days ọbịa ya jụọ ese lee ihe o kwuru, na ya convince enu parents ya, the girl agwawa na ya nọ ebe parents ya nọ, na ebe parents ya kwụ ka ya kwụ, na ya nọ na cases of ụmụ nwoke na-alụ nwaanyị denwa ha na Nigeria gaa na ala bekee gaa lụrụ onye ọcha because of paper, na ya agaghị agali through that nonsense, na ihe mpa ya kwuru na ọ dịkwa hụ too bad, na ihe mpa plan mpa ya na ọ wee bịa kwụ, na mgbe ọ sị na mgbe na-adịghị anya na ha ga-enweta onwe ha na US, efil na ya na ya ga-agakọta, na ya amahụ na ọ ga-agawa mechaa bịa kpọrọ na ya chọghị akụkọ ahụ, ya achọghị ya biko ya na-ele this girl ọnụchalawa mmanya gwawa ya sị ya nna ya sị na ihe ga-adịnụ ga-adị ka na agaghị adị agaghị adị, nakwa ma onye ada nne ya wesị na ọ nwakwala nwa si love bụ gị, ya ga-agwa ada nne ihe n'ugboene, ọgwa ada nne si mejiwe akwụkwọ nwata nwaanyị na-ekwebe ka alụrụ ya mejie, na akwa ada nne ya kwa ekwefe ya ekpefu na ọ nwakwala nwa kwute na ntị na ọ gawa na o mewe ọfụma ka mara the next stage, na ihe ewukie na ọ gawa ihe mmanya kwuru ya eme ya otu eme ya shiri kwue, akwụkwọ ya pụta ya dọwa ada nne na US, because mgbe ahụ ya gawara US o weweziri iwe na ya gwaghị ya na ya agawala, ya jụọ ese le n'otu ya ga-esi agwa ya, because ọ sị that na ebe mpa ya kwụ ebe ya kwụ, na ya agwaghị ya ekwesịrị ịgwa ya be dupu ya n'airport, dupụkwana ya asị nwunye ka ọ dupu ya asị enyi nwaanyị, na-ele otu condition o ji dube parents ya jụrụ ajụ ya gawa, and ya achọghị ibe dube because of his emotional state, na ya nwee idugide hụ ya n'airport before fly ya na ọ ga-enye nsogbu, na ya na-eme ka ya secure his heart. The girl asị ya na ya kpozikwala ya, in fact ya move on, note ya gawala ya move on, ya move ya kemgbe ya kpee na phone ọ naghị pick. No, after some time cousin brother ya akpọwe ya na ya abụọ na-ekwu ya jụọ ya said the girl, ọ gwawa ya na the girl emegezi operate na level ya, na the girl na ozi highway babe, na ọ nwecha na moto sef, na ọ gbaga moto na ya sịrị ili onye ezekwara na moto ya sị na ọ jụwa ya jụwa onye, mgbe ya lere anya okwu ekwughị ekwugwu ya eshigwa ebe a na try keep in touch, the girl ekwega na wụrụ blọk ya wụrụ ya na-enweta file na oche njele nọmba ya lụrụ na nwaanyị, na eji ụmụ 3 te ya na-agwa m ihe ugbu a, na ya arụ n'ụlọ ka ya emega ọfụma wait ya na village ke the girl na-anụ akụkọ ya aka ya ka ọ na-adachi ike. Nwaanyị mba nnọ mza o ruo October last year, cousin brother ya kpọọ ya one early morning na-asị ya guess what, ya sị guess gịnị, na ọ mana ya adịghị good in gazing, na ọ nwetala ọrụ ọwụ ọsọ chọga na ihe ya sị mba na ọwụ ha ọrụ ya guess what, ya sị n'ebe na ọwụ ha ọrụ ele ihe ọzọ ya ga-egezi olekwe n'afọ ole, na ọ gwa ya ihe ọgịnị na bebi ya nụntara ya nwụgara, na ya ahụ ya ugbu na ya ga-agba ọsọ, ya sị gịnị mere, na ọ bịara na-eso married men ndị ga-ebu ego ha, all these rich men sugar daddies ndị ji ego, nọ ndị ya na ha na-emezi, ọkwana ndị na-akpọcha aga Dubai mgbe ọ gaga Dubai na-emelite akpọlite na highway, na ọ gala na ọrụ ka nwunye one of those men, ofu nna ekweghị eti gị isi egwu ka ọ banite boys arrange ha wụọ ya seed, na awụrụ ya seed na Chineke mere ya ebere wetete na-aba ya n'anya, mana o shikọlọtara ya ihu ya niile, na ọ nọ na ụlọ ọgwụ ugbu a ya etinye si gịnị acid, yes, na ndị ọ na-esowu ndị ike ụmụ nwoke ndị all these married men bụ ego ha, na ọ bụ ndị ọma ndị ga-ezugara moto, na finally na awụọla ya acid, enwebeghị evidence point re anybody na ọ bụ onye enwebeghị onye ma na awụrụ ya acid na wotoro na ụlọ ọgwụ. Ọ si anya mmiri agba ya, ihe ya ewute ya sị well na Chineke mazuru ihe niile,
ya move on gakoro akọcha akụkọ ada day face the family ya alụla n'nwaanyị face the family ya kọkọrọ ọzọ ọ ya ka o wetara aka December ya lọta Christmas bizi na kọla ya na cousin ya mere na October rute December ya lọta gbarute ụlọ bụ ile ụmụ ihe ndị arụ gịrị ya ma otu o si nweta information na elu nwetakwa nọmba ya kpowe si ya na ya so de nwe ebe n'ugbo onu ya nọ na throughout na university days ya nọ ya na ya na secondary school ya nọ ya nwaka ya ma o ruzie America asịkwa mee ya abandon ya si ya na ya nwakwala nwa repeat onwe ya ọzọ nọ ya nwa chuzuru akara aka ya otu ọ chọrọ ka ọ dịrị ya nọ ya nwa chuzuru ebe ahụ ọ nọ ebe ọ chọrọ ịnọ na kwọs na enwere lot of men na-alụ nwaanyị gbotowa nwunye ha na Nigeria gawa ala bekee na ya kwụ ebe mama ya na baba ya kwụ na ihe o mekwe na ọwụ na ya akọ ya kọndem na visa ya dịrịla ready ka ọ ya eme ka move ịbịa lụrụ ya nọ ya nwa onye decide conclude na ya ga-ahapụ ya na ya ga-eme ya abandon nọ ya nwa wụ sia hụrụ that na ya iru America ya eme ya abandon na ya hụtaghị ihe ndị ahụ ya ekporo aja rịọ mpa ya na-aṅụ iyi that na ya agaghị emeghere otu na ha ekweghị na ọ bịakwala play area victim ọ na ọma ihe ọ chọrọ ikwu ya kpọkwala nọmba again ya gbanyọ phone ọkpa achịkwa bido bewe bege ya sị oke na ya ga-abịa ilete ha ụtọ mere the bad erute di ya mgbe ya drive bata mmanya ewe ọnụ ya kpoghi n'akwa mpa ya hụdụ ha ọnụ kwuo ọka ya kelecha ha ekelecha ajụcha ele otu ya mere ya sị na ya nọrọ n'ụlọla nwa ya si ese ụmụaka kwana ya sa dị mma na nwa ha nwaanyị kpụrụ ya na ụdịka akwa obege ọnwụ ha akwa ya ga-anọ hapụ ịbịa lee ihe mere na otu ochiri me not too bad na awụcha ọ gwọtachara ya ma nara ma anụ elega ihe ka nsị anyway na ya nwe aka ya ga-enye na ya nwere enyi nwoke nọ India na ya ga-akpọ ya na family bi n'India ya ga-akpọ ya ka mara ya ele possibility ọ ga-eme ya ele ihe ya ga-emenwu ma ya ga-sponsor ya ka ọ gaa India ka a ga-eme ya surgery correct ya distance shikọlatara everywhere ka ọ dị mma mpa ya agbagha ọnụ gwawe that's na ọ bụrụ na ya ga-esend nwa na India ka a ga correct ya mee ya surgery mee ihe niile mee nwa ya ahụ adị ya mma na o werezie ya mere nwunye ka abụọ dị nwunye na Nigeria na ọgwụgodo na ọbịa bịakwa ụgwọ isi na ọ kpụrụzie free ya elewe si ya na ihe ahụ awụghị omenala na ya nwa mgbe ya chọrọ ịlụ nwaanyị abụọ nwekwara mgbe ya ga-akpụrụ nwa mmadụ nwunye ya kpọrọ nwunye gbotowa ya na nwunye ya na ya nọ US na ya nọchara ebe ahụ years kwasọkọlata ọfụma bịa kpụrụ nwunye na ya agaghị alụ nwaanyị gbotowa na Nigeria na nwa mgbe ya planụrụ that type of thing and na nwekwana hụ mgbe ya chọrọ ịlụ nwaanyị abụọ nwunye ya mụrụ ya ụmụ so nwe ihe ya ga-ekwughị okwu ịlụ nwaanyị ya na-ekwu okwu ka ya aka ya ga-enye ya nwe mgbe ya rịọga ha kpe ha kwa ya na ya bịagazighị ịlụ ihe ya bịara enwe aka ya ga-enye n'ihi na ọ kpọrọ na-ebe akwa so mpa ya gwa ya sị na ọ ihe ehi ya chọrọ na ihe tritie ya dị nwere eme ya na mma ya nọrọ na village ya na aka ahụ nọrọ n'ala bekee na nwaanyị mba nọ mza ya elegedis man na ihe awụ nwoke nwere condition and terms mgbe niile na ya ma na ụmụ ya fly wa this girl send wa ka ọ hapụ ịwụ na ya gwocha anya igbo automatically ha akwanyere ya na mpa ya bịakwuo na ya gwara ya na agwa nwata ka eburuzi akpa bịa gbotoro n'ụlọ nwezie mmadụ eji ka nsogbu nwunye ya bịa matazie na ya nyere ex ya aka n'ụdị ya na ya ma na ụmụ ya ọ gawa n'ihu ka ọ ya nọrọ onwe na ejide money nyere ya aka mana condition mpa ya wetara ugbo ka ọ eche ọ hapụ ịwụ na kwa gwara m gị agwa before gị treat we automatically lọwọla nwunye ya ego ijiri treat ya were akparala m ya n'ugwu isi nwaanyị lewe ndị nwaanyị na Nigeria gị na ke nọrọ ebe ahụ na-enwe ihe ya na-ajafo ndị mmadụ n'afọ ugbo na mpa dị gel na ọnụ shiri ike na ọ wee difficult human being na m judela ọnụ na m nwere akụkọ na ogbotoro ọnụ na ya bakiala out ya gwala the girls lekwa ihe mpa ya kwuru echi ugbo ya dị serious in it nọ na-ara ya ahụ ya ekwuo ya ekwechiri okwu hala okwechiri before ya ga-emecha surgery gboo ọtọ ọnụzie na surgery ya mere ma treatment ya na ya abụọ gwara ya gwa automatically ya ghọọla nwunye na nwaanyị mba nọ ya gba nwa ha na plan lawa ebe ya nọ na ọrụ onwe na m nwere akụkọ na ogbotoro ya ụmụnne m nọ ngala ugbu na-elega m nwa agbọbịa dịka ọnụọgụ ọmaka nwere expiring time nwa ka ama na mma use your time wisely gị were onye nne nọ ngala Chineke na-agọzie nwa ṅụ fụọ vuru kpee ma partner onye dekọrọ ya dị abụọ ga-ese mba na-efe n'isi weta ihe ọ na-enweghị isi obi ṅụwụ na ya ọ ga-alụgodo nwa ṅụ ọ ga-nwa ga-ebute ndị ukwu na nwa ṅụ na ọ gbara ihu na ọ mara mma ịnụkwa na ahụ ịnụkwa na mmụọ ṅụ na-agwa ṅụ na nwa mgbe niile nwa ṅụ ma ọ mara mma
ma ọ bụ na onye na-ekwe ndị ka ekwe na kọndishọn unu wetara na ndị ọzọ ka ga-abịa n'ihi na nwa ahụ mara mma. A sị m ka m gwa gị na mma na-efede efede. Mma ọ na-efede efede. You can imagine. One would believe that na mgbe ya nwa aka na-ahịazi otu mgbe ọ gawara Amerịka, onye ukwu ọzọ abịa bịa buru. Ọ lụkwaghị onye ukwu ọzọ ebido sonwezie married men. Ha atọ ọwazie tilikpuo ya acid. Enweghị ihe na-enweghị expiring time, enweghị na-enweghị expiring time, expiring date. Ihe ọ sọrọ nwa na mma, o nwere mgbe ị ga-agafe. Onye ọbụla ga-atọ n'ole mma na abụọ o nwere time, ọ na-ere time ya mee o mee expire. O mee expire. Were mgbe ahụ ị na-ama mma, ọ bịara mgbe ahụ were efilili na ha lined up shite nga ruo ma mfe. Onye ka ga-ekwe, onye ka ọzọ abịa, onye ka ga-ekwe, onye ka emeghabegide nga na gị chọpụtazie that na ọ na ụmụ nwoke 20 na-achụgburu ha reduce we. Ọ na ịgafe n'ụzọ na-atụbiri jenga. Mgbe ka ị ga-agafe nwunye ga-ele ya ihe ebido reduce we ịhụ na mma na-efede efede. Use your time wisely now. Iwu onye nna nọ ngala. Di ya bịara nwa ịma na nwoke agbara ihe ọ dị mma. Condition akarịa. Condition akarịa. Dịkwa sure ihe ị na-eme n'ihi na ịma ihe echi ga-eweta. Ọ nga ọha na m n'ọnụ. Udo dịrị ọnụ.